Onye na-arịa ya mmanụ oke. Ihe m ji ekwu bụ na ihe niile anyị gosiri na-eme nwa gị. Ngwa ihe eji ama ọrịa Lassa fever. Lassa fever. Obere oge na ị ga-emechi na-ekpe mba titekwa ha ka m bịa ka ha bịa ka m nye ha nri ka iri wee ihe gị ga-eji wee na nwere ihe o tinyere n'ime ya otu ezi ife na onye ka ka ga-atụ ị na-arụ ebe a? Gaa na maleba, onwe fe mmemme. Ịma ọ bụ ụsọ ngwa na ebe a mana enesigo nga anya fụna ngwa abụ nwoke ma ihe a na-arụ ebe a. Anyị nekwa nga anya fụna m ịbụ nwa gaa. Uche gị daa eme na o nwere ihe chọrọ imere biko achọrọ m receipt. Ya wụ invoice ihe eji ede akwụkwọ ma mana onye na-ejikwa n'efe a bụ nna anyị ịgọtago sọsọ mmadụ ebe ọ na onye na-edebe ya bụ receipt. Mana afụrụ m gị ka onye ma ihe a na-arụ ị ga-ewetawuru m ihe a. Ịma ihe mere bụ ụlọ ọrụ ebe m na-arụ ọrụ ụgwọ ha ji were m kemgbe moto eji arụ ọrụ n'ụlọ ọrụ ana m eji ego ntara afụfụ wee nweta were arụ nrụcha moto ha amanye m ego. Mba nke a dọrọ mmanụ nke a dọrọ mma efugo ihe njidapụta biko ị ga-enyenwu m akwụkwọ. Ife mere bụ na ịma na ife anyị na-ekwu okwu ya bụla obere ife ịghọtago ife abụla iji ụmụaka mana ihe weta n'ego na ego eji alụ ụlọ weta ego eji mele gị ife n'ọnya bụ isiokwu ị ga-abụrụ nsogbu mmenye 20,000 mba 20,000 na-epe ka nke ife na-akwụ ụmụrụ ife na 20,000 ọ bụ obere ego biko mee ya 30,000 naira mee 30,000 alụ ọlụ ama ya nye gị 30,000 na iweta ya alụ ọlụ ozugbo nsogbu adịghị ka oge m ga-abịa were akwe mala ụzọ anwa gara na azụ ebe anyị na-alụ ọrụ azụ ụlọ ọrụ anya ụzọ anwa anyị afụ echi bụrụ mgbede bụrụ ụtụtụ bụrụ ehihie mana ife ya eme bụ na ihe nye m akara ekwentị gị nye m akara ekwentị nye m ka m pinyere gị pinyekwe nke gị maka mmata esevugo m ihe ndị ise bịa onye mma ife a na-arụ. Okay. Nsogbu adọ. Ka iji wee ya fun ke meba mezie etu a. Ngwanu. Ngwanu. Nwa male ba na alụ. Echi ma. Nsogbu adọ. Nwa ba o. Aha, nsogbu adọ. Lapụ m okwu. Nwa male ba na alụ. Aka na alụ weda. Alụpuo nkịta otele. Aka na alụ weda alụpuo nkịta otele. Hey! Aha, no. What was you go? Bịa. Livi. Kedu ife nwoke ma na-achọ? Lapụ ndị ọrụ ndị na-elu ọgwụ. Ọ sị na m golo ọgwụ isi ọgwụ nsị agba na enwe m nke nwe. Biko mee ọsịsọ o. Na m nsogbu na-alụ nke na-alụ ka ndị alụ nke a. O.
now. Don't want to come here. Don't want to go number sheet. If you are to go down, cut back as you go. I want to go here. I was the guys you go. Aha. Will you go? And when I go be final. Will you go? I'm going to. Hey! I can't aluada. Alupon kita. Hotel aja. I don't see. Alubam. I don't know. I'm with father. Go and get fun. I'm here again. Hey, you know, look at it. Who goes in the toy de Fanoma? If you put him, Money may of Fuma, you got to Namukum lay from on a money for GM. A money for GM. You got to go. How do you call no other oracle? Mr. Badro. My name is I go kind of mad. Yeah, I'm not going to do. You let me see. I was in Josh Passa. Only now. Yeah, why? Kind of, yeah. Only now. 2 cross I get better. Chineka zago me better. When you go butter. No look bread, I'm not. But can you have a better Chineka? Nana. I know my colleague. I never take on me go. Ozura itwa. Ozura? FM. FM was you go. FM. I don't know what Mr. Badura, I remember. Manachete, I go Kana Madu. It up to Wegi, I come out of there. What if you name it? Uganga, what if you name it? Unga Bugina, so badro. Unga Bugina, so badro. I'm going to work for now. Okay, God. Aha. Hey! Hey! I can't lower that. I can't lower that. I look for it hotel. I look for it. I look for it hotel. Hey! Yeah, but more than no never. What is one no? I have really no damn boom now for boom. Only if I never go now one and I won't block. Or the country block now for. Even nearly other boy at I'm gonna do. I've already agua na money I don't know who I got a man on. The more no dream ya go man. All I know or the you send na ojuga fi so milk ya na go double. E maro. If I can't able to answer my castle, or to near Catako. Because Pana, when you go, one nice, you miss one moony neta. When I am the mother, can't go near Busigo. When I do a garden of 18 may see him go in the moon. Obviously, Maka, and you know, Kenny. How bad in ya? The news. Of what I can't go to Wabakaleba. Was Wabakaleba, what? And talk and jog at in a corner around fully there never. It was a power water, eh? And I basically behind my room. I okay, out there on me feeling. Maybe not. One or cocoa. Wow, I'm not to buy also. Eh? If you could open, I got that. Open the oven, no, open no. The village the top overlooking. Oh, my God, my different. You got that. Oh, you know when I call you the moment you're not and you are not about it. I got that. Near up a check. And can't never do not. Can it make a do know you? Okay, I say about what you're wrong. Okay. But you're going to
na-achọ onye nwe ụlọ ọrụ. Onye uwe ojii. Onye aka anyị na-achọ. Ị ga-akọwara ndị ụlọ ọrụ Michael's Production otu isi wee si n'ịrụ ọrụ na-emetụghị aka cha. Kpụtụ ya biko. Oga Jonas onye ruo Levi ogun aka m na-enyo ga-enyo maka mbosi ogun a na-ajụ m ebe oga na-edewe receipt ahụ ogun aka m na-enyo Sito ị na-enyo m enyo ana m enyokwa gị n'otu olezi Sito mmụọ bụ Levi na-enyokwa gị ọgwụ na-eje na moto ọga nna anyị ukwu imeghe butu imechie iwepụta ife wepụta ọgwụ mere ya gụnwa mere ya gụnwa bụ Sito aka na-emetụkwala m n'ahụ ọzọ Sito emetụ ngọzọ ya ta nwuli gị elu emetụ ngọzọ Sito mefe gị ka afụ ebe ka esi chịkọta iberibe ga-egbu unu nye nke bụ onye nke abụ ibu ya onye nke bụ ibu ya onye ha mere ruo ebe a unu achọrọ inyere onwe unu aka unu achọrọ inyere Jonas kpọtara unu si na ime obodo kpọpụta unu ka enyere unu aka unu achọrọ inyere ya aka ọ bụrụ na unu nwere uche ọ bụrụ na ekwupụta ofu ọmụ mmelie ma ọmụmụ mmelie edozi okwu Jonas agbaghara unu okwu agba ka a ga-esi edozi ya ọ bụrụ na risiti ọgụ unu mere adịgboloja ha ma ihe mere ya aka ha dị ya Chineke akpọ unu ọkụ Nenu Oga Jonas. Ezigbote mmadụ. onye nwoke nwe ihe ọ Ama m ihe mere unu ju iwere ihe ọjọọ na-akwụ ụgwọ. Bịakwa ka ngwa nu onye mara na ọ ya mere ife a ya kwuo kwa kịta mana egbe eluigwe ga-agba onye ọ ga na-ebu ibu amadi ya esewa ya mbekana na abụ na-ekwe egbe igwe n'isi gị mechie ọnwụ onye nzuzu iberibe ọzụ a m ga-eso chiama ga hụ unu ga-ahụ ebe a ka m ga-ahụ onye nwere ihe ọ ga-ekwu bịa gwa bịa fụ m bịa kwupụta ụlọ na-abụ ya n'okwu Sito je kwupụta ife imere Sito kwupụta ife imere lekwe na ọpụ Sito kwupụta ife imere ihe ọ na-eme otu abụọ bịa onye nwere ihe ọ na-ekwu ọ gbago ọsọ ka mụ agwa gem ihe ụmụ amụgo oshi ọjọọ oshi a na-ekwene mgberigba ịhụrụ ya m na-agwa nna ha ukwu Jonas na ụmụazị ya enwe nke isi dị na ọ naghị ekwe ka ife batara na akala ekwentị nwoke adịrị aga ka ife mmemme kịta kedu ife mmemme kịta nna m ukwu jụọ na ekwesịrị ịnọ n'ụlọ mkpọrọ ahụ na kịta o kwesịrị ịnọ n'ụlọ mkpọrọ ahụ ka ọ kwupụta ife mmemme mba ọ bụ na nkwupụta ya ọ na ndị agha akpọla m wee kpọchie ndị uwe ojii ga-akpọrọ m wee kpọchie ebe ahụ abụrụ ebe mmadụ kwesịrị ịnọ ụlọ mkpọrọ abụrụ ebe mmadụ kwesịrị ịnọ aka na-alụ weda alụpuo nkịta otele aka na-alụ weda alụpuo nkịta otele ọ gịnị ka m ga-eme ụmụ nwa gwana m ife m ga-eme very sure. Oh, okay, I'm not sure. You got that? Onyero Oga Jonas onyero ebe ka onye isi nọkwa ọhụụ na chi ejiwele ka anyị gaa ụlọ ndị uwe ojii kpọpụta nwoke ma
ọ na-egbu m oge. Nke na-achụ Livi. Onye uwe ojii lee ya, onye nke anọ n'azụ. Ke ya? Na onye nọ n'azụ onye gbotara receipt adịgboroja. Ama m ọrụ maka ịfụnanya ka unu ji anụ ọgụ a. Ọ ego m uru ihe ego m igbuo onwe unu. Gbuo na onwe unu ebe ahụ. Ogene, eh? Ogene, ita yin minara kan ko iya mbuzi owo gina minara.